kwekuo amagba ama m ghọtara ihe n'ibu enwere ụtọ nkata ahụ ị na-akpa ị na-amụta ndị na okenye na-akpakọ nkata ị ga na-amụtarịrị ihe ma ndị dị mma ma ndị dị njọ ọ dịpendịkwa ibe gwuru uche gbakọ kịta ịbịa ụfọdụ pụtara na-asị nwanne m nwoke ekwenyere m aka ma nwanne m nwaanyị ọ ga-asịrị o ji moto eme ọgọ asịrị o ji moto eme ọgọ obiri anyị ole ọrụ mụ ọbịa mbido bụrụ dị ya nwanne ya ofe afọ obi nwe moto obi gị ihe menten moto ebe ihe moto ahụ onye menten nwe ya ọ wee were moto wee na-eme ọgọ anụ na onwe onye obiri moto ma ihe ndị mba ọzọ megoro ya brọda ahụ onye obodo ga-apụghị imeri ya gị nwee mewe mmenwu ya n'ụwa anyị n'ọgbụ ma ya moto a ji wee ka gị mbara ekwe ebi gị moto mere ekwe ebi gị moto ekwe ebi gị moto were ebu ya nke ahụ ọ na-eme n'ile bụ aja ọ na-achụ aja were ka o were enweta n'iru ọma n'aka ndị ọzọ kwa ọ kwesịrị ịnata iru ọma n'aka pa ọrịa bụ ihe o ji bụrụ moto onye maka na onwe ndị ọ na-anata iru ọma n'aka pa onye ọbụla ifu jebere akwamozu wee were ogbu efi jee onye ahụ nyere ogbu efi jikwa ụgwọ efi kwa maka na enyekwe gị idekwabakwa dekwa ya n'akwụkwọ mekwa ka ezinụlọ gị malụ n'ọkwụ ụgwọ ejikwa eji mgbe gboo mgbe a na-eme amara na-abụ mmadụ mere gị ọgọ mere nne gị ọgọ isi ọrụ oyibo bata nne gị agba gị jee ekele onye a ọ ga na-edistọbụ gị jee ekele onye a na o mere m ihe dị otu a mgbe gboo mgbe enuba n'ọsa ekwuo ya dịka ọ dịrọzi ya ka anyị na-achọ iwechigatakwa azụ ka ọ dị otu a n'ọya bụ njirimara Igbo ọya bụ ihe a na-arụ na NTI ya ihe NTI bịara bụ ime ka njikọrịta mmadụ na ibe ya maa mma ọya bụ Nnatu Igbo TV ahụ na-anụ ebe ị ga-abịa iwere wizọm nọ na ntị ka mgba gị ihe ị ga-amụta na nka ngị nwa n'ebe na nwanne gị ekwe ebi gị moto cool down mewegodi ihe ndị kwesịrị ka ime ịma na ide enweta ofuma ma ewegodi ya ka ọ dịgodi mma n'ihi ime ya ọma mma ewee chebele gị mma ịghọtara nke a kịta ọkwa were ya kịta ime ya ọma mma ewee chebele gị mma gbakọbaziri ihe a ga-emere gị ndị ọzọ nchọrọ ikwu okwu banyere bụ ịfụkwara ndị otu mgbu a ya ndị a na-etiri big man mkpu ha na-edisaịdị big man ihe ọ ga-eme mana ha ruo n'ebe a na-atụ ala ego ọ ya anọzi mgbe big man tụrụ ala o ji ekpata ego ha take ya time ndị na-agba abụ ndị oti mkpu ya ndị a na-etiri big man mkpu stop ọ na ya ahụrụ na-eme na ọ dịrọ mma stop it inwe nnọọ bren nnọọ nwee nnukwu bren a niile mana iji ya wee jee meet up ije na-etiri obere nwata ha mkpu ikwurozie maka ya na-ekretizie enemiti ya na ụmụnne ya maka ị nọ na-agaghị ntị ma ikwu okwu ọ gaghị ntị ifiluzie na otu a na-abụ ibe iwe ya nọ anyị bụrụ advaisa ya advaisa onye nwere ego ị advaisi onwe gị nwere ego ije na advaisi onye nwere ego ya onye ya enwe ego na-enye enwere ego advaisa iruzo na-enye ya advaisi nwanne ya nwoke a that boy is very stubborn ihe ịmụ ihe maka ejele onye ahụ ikwuzo na stubborn nwanne ya nwoke ahụ big man na-etiri mkpu a na-aka ntukwu nwanne ya more of not the wicked, not the stupid, not the nonsense. Stop it. Ụfọdụ na-eji ewere esemokwu tii n'etiti family ha na-agwọchali ọgwụ ka na-agwa ndị big man take note ha na-agwọchali ọgwụ dị ama na ha man like ihe a na-ekwu mana ekwu ego m ekwube na ha na-agwọchali ya ma ọgwụ unu ga-adị very very careful ịmana ị ga-emenwu nwanne gị mewuoria ya maka na ekpego m ikpe ihe ya ka njichi ọka mkpu ha n'ọgbọ agbụgo m for that lu ebe agba it is wrong na gị na nwanne ya n'idi opportune gị na nwanne ya bụ big man na-emekọrịta arụ ọ bụrụ ya mebere ka ị bụrụ nwanne ya ebe na-eme nwe ka o siri kpara gị nkata as ADC kansụl ọya ịnọizie na-eri ihe nwanne ya ọja nọ n'ụsọ gị nwa na-eri ihe nwanne ya ọ dịghị ka ọ nwere ị ga-emenwu chekwa nwepụ ihe imenwu ọkwa alọji họteelụ alọji ahụ ma ọ na iji kọntaktị ụmụ nwa ị na-enweta kọntaktị ụmụ nwa na-agbachaghị arụ chekwa ya onwekwu ihe imenwu uche gị wee dị ya
Dari kuma bụ nwanne ya kwanụ che na ọ bụ onye ọbụla ka nwanne ga-ebi moto na a ga-ebi ya ndị moto ahụ ga-abara uru n'ụzọ pụrụ iche na ndị ga-eji ya otu ugbu anyị nọ mmadụ ebigo moto atụkwara m ya n'ofu ụbọchị m ga-ebi mmadụ moto onye biri moto ahụ ebu iche bụ ụmụnne ya niile mana o mebe ka ọ daa so okwu uche gị dị ya ma nke njikwa okwu akarịsị ya bụ ndị bodyguard ndị na-etiri ya bara aba mkpu ndị na-etiri big man mkpu ka m na-ekwu okwu ya onye nwanne ihe ka ha nyere ohere ka onye nwanne ihe Islam